Dalokwen dịka ọ na-ejikere maka otu ogologo izu ụka mmemme Silver Jubilee bụ ọgba afọ 25 aga malite n'abalị 20 nke ọnwa Mee ma bụrụkwa nke aga nọ na ewe mmemme izipụ ndị gụchagoro na ya bụ ụlọ akwụkwọ. Ndị isi ụlọ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu University nke onye ndu ha bụ onye jigodokwa dịka Vice Chancellor abụọ Ọkammụta Kate Omenugha abịago njem mkpụtụ na Managing Director ABS bụ Maazị Chris Molokwu dịka ha na-achọ njikọ aka ụlọ mgbasa ozi a maka aganiru nke ya bụ mmemme. Dịka Ọkammụta Omenugha si wekwu, COOU ga-anọkwa n'oge ahụ wee merube puku kwuru puku ndị mmadụ bụ ndị gụchagoro akwụkwọ na ya bụ mahadum n'oge gara aga nke ebumnobi ya bụ inye ụmụ na-eto eto agbamume ime nke ọma na mmụta ha na ya bụ ụlọ akwụkwọ dị elu. Joseph Egbeọcha bụ onye ọlụ anyị kọrọ anyị akụkọ a n'ozuzu oke. Ọkammụta Omenugha onye toro Maazị Molokwu na mbunite n'ọkwa ya dịka onye isi ABS kwuru na ụlọ ọrụ a nọ nke ọma ikwupụta aka ọrụ ndị mahadum COOU ọ kachasị na mmerube nke ịgba afọ 25 nke ha na-akwado ebe a ga-anọ wee tube nwunye aka na-achị steeti a Onye Soludo ugo na mbọ healthy living ya nakwa ndị ọzọ. Dịka ọ na-anabata ha, onye isi oche ABS Maazị Molokwu kwuru na dịka onye gụrụ mahadum ọ na-elegara anya ịhụ ka ụlọ akwụkwọ mahadum na-enyere aka ime ka obodo kawanye mma wee kwe ha nkwa na ABS ga-anọkwa na ya bụ mmemme iji nye aka n'ụzọ pụrụ iche. Onye Deputy Vice Chancellor nke Administration Ọkammụta Mastayas Anganti, onye isi oche ndị nchịkọba ya bụ mmemme Ọkammụta Kinsley Nwaọzọ, onye PRO Dọkịnta Harrison Nwabeze bụkwa ndị so bịa ya bụ njem, ebe onye Director News nakwa Current Affairs na ABS Oriakụ Judy Jeff Nwabeze nakwa onye Director nke Commercial Services Oriakụ Uju Ifediba sonyere n'ịnabata ndị abịara ya bụ njem.